akụkọ maka ọnwụ mmadụ nye ihe niile kere eke enwere oge maka ihe niile oge maka ihe ọbụla dị n'okpuru igwe oge ịmụ mmadụ nakwa oge ịnwụ ọnwụ dịka o si wee dị n'akwụkwọ Ecclesiastes isi nke 3 amaokwu nke 1 na nke 2. okwu ndị a niile bụ nke chetara anyị na ndụ anyị dị bụ nke jupụtara na mgbago na mgbada jupụtakwa n'oge dịgasị iche iche nakwa na ọnwụ bụ ihe dịka chi si wee kee ya ma bụrụ nke pụtara na ozu oke n'oge e nyere ozu Eliela Odoziakụ Chinwe Okagbue gbara afọ 42 tupu o wee na mmụọ na be ya dị na Mgbuke Village Umunnachi na kansụl ime obodo Donokofia. Chinaza Osigwe gara ya bụ elimozu wee kọrọ anyị ka o si gaa. Oriaku Okagbue bụ onye ganye mgbe ọ lara mmụọ bụ otu onye isi na ụlọọrụ Anambra State Signage and Advertising Agency ma bụkwazị onye rapụrụ di ya bụ Ajuluchukwu Okagbue onye ụlọọrụ Anambra Broadcasting Service ABS ụmụ ya nakwazi ụmụnne ya ndị ọzọ werela mmụọ. Mmemme elimozu ahụ bụ nke imerime mmadụ bịara bụ ndị gụnyere ndị ezinụlọ, ndị enyi, ndị otu ya n'ọlụ, ndị ikwu na ibe nakwazi ndị ọzọ bụ ndị bịara na oge ahụ ka ha kwanyere nwa amadi ahụ ugwu ikpeazụ. Ụka elimozu ahụ bụ onye nọ n'isi nchụaja ahụ bụ Reverend Canon Innocent Ọkpara nke ụlọụka Emmanuel Anglican Church Umunnachi a nọrọ n'oge ahụ wee kwupụta okwu mgbaama kpere nwa amadi ahụ ekpere ma kọwapụtazikwe udu ezigbo ndụ Oriaku Okagbue biri tupu ọ laa mmụọ. N'okwu ya na Jamisa ahụ, Canon Ọkpara gwara ndị mmadụ bịara na oge ahụ ka ha bụ ndị ga-agbaso alaeze Chineke. Ndị Igbo si n'ụwa bụ anaba emegide anaba aghara nwere ife mmadụ mere akwa ya n'ụwa mbọsị ọ ya na ọ ga-ebu wee nachila ego si bịa. Ihe ndị a niile ọ ga-abụ onye rigoro oche na ọma rito ọgwọkwa eziokwu position in life the funeral